Viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Eze-Ana Ugochi tubelu Oraifite ma ọ bụ ịkpọ m Akachukwu. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu na temple. Bụrụkwazi onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission. Bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji bịa dị very simple. All you need to know about Ime-Agwu. All you need to know about Ime-Agwu. Anyị ga-akụwara ihe gbasara agwụ, kụwara ihe kwesịrị ịma gbasara agwụ. Akụwara ngere agwa gị na agwụ bụ simple means na ịkpọrọ ihe n'isi bụ agwụ. Yes. Agwụ bụ ihe bụ onyinye amara, na-eweta onyinye amara. Gịnị bụ agwụ? Agwụ bụ those spirits, those forces not behind every man's gift. Anyị kwuo na onye ọbụla nwere agwụ, obodo ọbụla nwekwara agwụ, ezinụlọ ọbụla nwekwara agwụ, ihe eji mara ha. Tata anyị chọrọ ka anyị kọwara ihe kpatara obodo dị iche iche ji eme agwụ, like obodo anyị bụ Oraifite, anyị na-eme agwụ taa. Amakwara na obodo ọbụla dị n'ala Igbo nwere ụbọchị a ji eme agwụ, mana o nwere ike ọ bụrụ na ị marọ, because what you don't know remains a mystery to you. Anyị wee kwuo na ọ dị mkpa na mgbanwe ọbụla ga na-esonye na mmemme Ime-Agwu, whether ọ bụ personal agwụ maọbụ family agwụ maọbụ agwụ obodo. Maka na onye kene so na-ekene ya ga-echukwarịrị agwụ, maka na ịchụkwa agwụ akwụdoro gị, onyinye amara gị wee si n'ike wee na-abanye n'ike. Before we dive into today's lecture, akwụkwọ dị mkpa echefutara anyị nọ na month of July. Our monthly ritual for the month is still ongoing. You can join us anywhere you are all over the globe. Distance is not a barrier. No long way na una temple mo ba jai na. N'isi ụtụtụ eje go na temple chụọ aja go for kubi okwu n'isi ndị na-eso eli all over the world. The first of the temple, the children of the temple, members of the Restoration Evangelical Mission and the consecrated group. Anyị ga-eme gị into at the last of the month aja na mmiri chụọ aja kubi okwu na ha mmadụ ile ọma. Gbagodo na temple chụọ aja dị iche iche to entities of powers. Jere ebe nchụaja gbuo ebu mesara aka kekwazi uke na aka ugwu na aha mmadụ niile. Tụ aka anyị ga-esi na-eme ọnwa ọbụla. So ọ bụrụ na ịdị interested isoela, ihe ị ga-eme we forward ya triple ya request anyị ga-edebe n'ọta. Then measure token donation to the account number. Chat m na WhatsApp and when other details we need for you in order to book you. Dotakwa na WhatsApp number ya enweta mbụ 08057837672 maọbụ 08138243871. In our screen, we have numbers down. Now, let's dive into today's lecture. Gịnị ka anyị kwuru maka ya? Isiokwu anyị bụ all you need to know about Ime-Agwu. Anyị wee kwuo na nke mbụgoro ka anyị bidogoro na agwụ. Gịnị bụ agwụ? Anyị gwa gị na agwụ bụ simple means akpọrọ n'isi ọ bụrụ agwụ. Agwụ bụ spiritual forces not behind every man's gift. And no onyinye onye na-edu ya. Enwere gift onye ọbụla nọ n'ụwa ji bi ụwa. And gift a bụ onyinye amara agwụ. Ndị ụka na-akpọ ya onyinye nke mmụọ nsọ. Onyinye amara agwụ gụnyere amamihe, nghọta, alo, power, ike, ọmụma, and the rest of them had many. Enwere agwụ dị iche iche, enwere agwụ mmiri, enwere agwụ elu, na enwere agwụ ọfịa, enwere agwụ mgbọrọgwụ na mkpa ahịhịa, enwere agwụ amụma, enwere agwụ dị iche iche. All the special gift in nwere. Onwere forces not behind it, and all forces yanwa bụ forces ya na-eme ka onyinye agwụrụ ahụ na manifest. Onya onyinye agwụ nwere ike isi it shall be well with you or the well. Ekere ọlụ eke. Enwere ndị enyere onyinye nkwubi okwu maka na ike dị n'okwu ọnụ. Ọ bụ site na onyinye amara agbụrụ nwere site na agbụrụ wee gaa na agbụrụ. Na agbụrụ anyị ka nwere onwe mmadụ. Ọ bụrụ na ịbụ onye ihe nji abụ na-ekwu ewere onwe nna amatụ ka ọ ghara ịdị ka fairy tale maọbụ akụkọ ịkọja. Nna agwa gị ngwacha gị go and verify. Ịbịa na agbụrụ m nwa my own clan na Ezumere. Then anyị nwabụ ndị na-akpụ alụ. Andọ na agbụrụ anyị ka anyị nwere ndị a na-akpọ ndị ọnụ iyi. Ya? Enwere so many things melo na my own clan. One, anyị anaghị egbu agụ maka na anyị na-ehi agụ.
nke ọzọ ọbụla anyị bụ ndị ọnụ iyi. Ihe eji akpa anyị ndị ọnụ iyi ya bụrụ ihe ọzọ ọbụla na ọnụ anyị na-ele ele na mgbe ezi dị n'ụkwụ ụkwa, mgbe ndị mmadụ na-asọ dị nsọ. Adịghị ekwuzi maka na ụka ha bastardize so many things. Na ọ bụrụ na o nwere ihe na-ese na onye ọbụla na ndị ọnụkwụ anyị, iwe kpọọ onye be anyị iyi, owesị ihe ahụ ikwu ala ahụ agbaagala ekpenta ahụ agbaagala ifefe ya n'anya. Ọ bụrụ ụkọ ọnụ anyị dị ibere ile. Enwere ihe a na-akpọ ọnụ ile. Ọ dịbụ adị ihe niile na-so n'ihe eji mara ndị ụfọdụ akpọ ya ọnụ atụ. Ịghọtara ya? Ihe a ịmara ihe ndị gboo gudolo site na onyinye amara ihe ndị ka eme. Ịghọtago? Wee gudu ya wee lụbụ ya. Ọ bụrụ agwụ ha ji emedo ihe ha ji dị ebube. Ka mmakwara gị atụ na be anyị nwabụ ndị na-abụ ọ bụrụ na na-enwere ike asị na nwere ana na-eje were ọgwụ dowe ebe ahụ, ma ọ bụ na-enwere iyi dowe ebe anyị pụtara anyị sị gịnị dị ha iburu ihe atụfuoro aka tufuo nwere ihe ọya. Yes, ọ ihe ọgbụgba ndụ ndị be anyị na nna anyị ha demelụ for the best reason n'otu. Enwere ihe eji mara ndị. Ọ bụrụ na esi na o nwere ihe a dị eme, ọ bụrụ na mmadụ jee kwụọ ụdọ jee ebe tuo niile maka ihe butere ọja ga n'imi n'ọnụ gị, ekere ọrụ eke. O nwere ihe ndị na-eme. Ọ dị ka ọ bụrụ na ọkịta ịbịa isi na agba ọgwụgwụ eso mmadụ one family, o nwere ihe ejikọ mụ na ya family, mana ọ na ifitedunu na nke ndị bụ ọkwụ ọba. Anụbara m afọ a many years ago mgbe ha ji erisi to visit that place. Family ahụ ihe eji ma ha wee gba ọkpụkpụ till date. Enwere ihe ndị eme. O nwere family ndị ị ga-eje na befa ọ bụrụ sọ ndị agwụ juru ebe anwa. Nwee ndị ị ga-eje na befa ọ bụrụ sọ ịgwọ ndị ala. O nwere family ị ga-eje na be ha ọ bụrụ na ihe abụghị business magnet, business n'aka nri n'aka. Nwee ndị ị ga-eje na be ha ọ bụrụ particular trade. Even na Anambra State enwere ihe ndị eji mara ndị. O nwere obodo ị ga-eje asị ndị na ọ bụrụ na ndị na-azụ ịkpọ ime ọtaba gị jebe abata ete. Ịchọwa ndị na-akpọ ụda asị gị jebe ọka. O nwere ihe o ji mara ndị ọbụla. Ịbịara ọ bụrụ na trading, ịbịa kịta jụọ ndị mmadụ kere ihe n'iwe onye ọjọọ asị ndị muzika iji alaba musical instrument minus started bịa wee nye gị emphasis ihe agwụ na-eme. Etu a ka ọ dị na family na mkpuke na mkpuke. Enwere ihe ndị na-eme ha ji kpọnye mara ha. Ọ ihe a bụ agwa onye kpatara ụfọdụ nwere ike ọnụkịta agwụ be nna gị a na-agwa gị n'afọ ma ọwa agwụ ikwu nne gị. Agwụ ahụ mgbe ị ga-eji wee chukwa the ancestral forces ihe na-eso ndị, maka na enwere ihe bụ genetic forces na-eso mmadụ. Etu esi nwee genetic lineage na medical. O nwere ya pụta asịrị na be ụnụ enwere onye yara ọsa, asị ma ọ bụrụ ọsa enwere onye yara cancer ma ọ bụ onye ya diabetes. Ịghọtago? Ọ dị ka ọ bụ trend na lineage ụfọdụ. Etu a ka ọ dịkwa n'ihe mmụọ. O nwere ndị nwere particular light na ha na-eme. O nwere ike ọ bụrụ ndị na-anọkarị na nka na ụzụ. Ọ bụrụ iwu na ya abụzi goldsmith, mana ihe ọbụla eji nke eme jee kpọọ ha. Nwee ndị wụ business magnet, ihe ọbụla wụ ma business ha metụghị anya ya ka ọ bụrụ ego. Nwee ndị dị ihe gbasara ọrụ agwụ, ha si ya dịrị gị mma ọ dịrị gị mma. Ịkpasịkwara ha ihe ha kwubi okwu n'isi gị efu, ha sị na ya afụ ya afụ. Ịghọtara ya? O nwere onye nke pụtara otu mgbe a na-ekwu okwu gịnị sere okwu esopụta ikpe ya ụbọchị onye nwanne ya nwoke ka ya na mmadụ nwere okwu, ọ sị na moto ya egbuchi ya ụzọ. Nwanne o tere aka moto gbuchie ya ụzọ. Nna nwe ụtara nwatakịrị moto ihe gburu moto gburu na-ebozi dị ma anọ ọnya gburu nwa ya. Ogara asị na nwoke iwe ka ọ kpasoro ya wee gwuo ya onwe ya okwu adịghị ya okwuru mee. Anyị duzie ya ọdụ sị ya biko na-eji ọnụ gị mara ihe iji ọnụ gị ekwu, mana nke bụ eziokwu na ọ dị. Ịghọtara ya? Etu esi ewere na-ekwu ihe ọma ka ejikwa ekwu ihe ọjọọ ka ejikwa ekwu nke ọma, maka na a na-akpọ ya ọnụ atụ. Etu a ka ọ dịkwa n'obodo dị iche iche na agwụ dị iche iche. Obodo ọbụla nwere ihe eji mara ha, mana problem ihe kpatara na ụfọdụ ụwụ na agwụ ha achịkọrọ ya. Ihe a bụ agwụ na-akpasasịrị ha ihe. O nwere ndị na-abụ otu bọtụlụ shọt ka ha ya agba nwa na dịka sị na mmanya gbuo ha ebido manifest ba. So o nwere agwụ dị n'obodo ọbụla, mana ịchụkwa agwụ ihe ọ pụtara bụ na ị na-agbatago that maternal and paternal agwụ. Ha na-esi ha nye ha direction of purpose, tinye ha n'ọrụ, ha nọrọ ọrụ ị na-echukwa ha.
ka a ghara ịda akpasasị ihe imere ihe ahụ harmonize nye ha direction of purpose. Gwa ha ihe ị chọrọ ka anya ma agwụ na-arụrụ gị na etu isi chọọ ka ha si na-arụ ọrụ. Agwụ ga-anọrọ ọrụ. So tata obodo dị iche iche nwere ụbọchị ha ji eme agwụ, like Ọba. I think last month ka ndị Ọba mere ụbọchị mmemme agwụ ha. Amakwa na onwe some of my friends bụ ndị ọdịnala na Ọba isi kwumekwa m invite. Tata ụbọchị ụka bụrụ ụbọchị nnukwu eke. Ịma na eke nwere obere na nnukwu. Taa ụbọchị nnukwu eke ka Oraifite na Ana-Oraifite na-eme agwụ. So a tụrụ anya na onye ọbụla bụ onye na-eme ihe agwụ ma ọ bụ onye ọdịnala ga-ewerịrị ọjị ma ọ bụ were ihe ọbụla kpee ekpere wee kpọkuo mmụọ agwụ wee in gratitude. Ọ bụrụgodu na o nwere ihe egbumegbu ma ọ bụ ihe aṅụmaṅụ inwe, ihe dị mkpa bụ ncheta. Nọ ncheta aka. Gịnị ka m na-ekwu maka ya? Nwanne chukwaba agwụ gị na-enwere ihe ndị ka eme. Enwere family ihe eje na ha. Ọ bụrụ na family bụ highly educated people. Onye ọbụla n'ime onwe family ihe awepụta ihe ga na-afụ Dr. this, PhD this, Professor this. Onwe family mmakwara ba ya. Professor one ka ha nwegoro na one family. The academicians. And the truth of the matter, no one day you the same opportunity in your hand, but in a game, or that chico, our family, the man was very wealthy. The family was like, na chọrọ ụfọdụ nwa ha gụọ akwụkwọ, mana afọ nwa ha na-afọ ọsọ ka onye gụọ akwụkwọ si na ọ dị na-adị aba ọ dị achịkọta. Mana ọ family ya enye ta bụrụ na ndị education ka ha nọ ya, ma nwoke ma nwaanyị onye ọbụla efu n'ime ya educationist. Gịnị ka m na-ekwu? O nwere ụfọdụ ihe ndị ọka mmụta runs in the family and the town. So e nwere ihe ndị ji mara ndị na-azụ ndị eji mara ha na ihe agwa ndị na-akpa. So gịnị ka m na-ekwu maka ya? Recognize ya agwụ. Recognize agwụ personal agwụ, recognize agwụ family, recognize agwụ obodo gị. Maka na onye kene sọni ekene ikene ndị agwụ gị ha nyere gị aka n'ọrụ ha ama na-abụzi ndị mkpasa. O nwere ndị ya nwa okorobịa ya ịpụta mmekasị ka ọ na-emekasị, mana arụ ọrụ ya agwụ ọchịkọ ọnụ. Gịnị ka ịwụ agwụ? Mgbe e medoro ihe gbasara agwụ enyego direction of purpose. Onye kpatara obodo ọbụla ji nwee ihu agwụ ha. Obodo ọbụla ji nwee ihu agwụ. Ibi na ịbịakwuo na clan ọbụla enwere onye a na-akpọ onye isi agwụ. Ịghọta ka onye isi agwụ bụ onye ga-abụ na onye ọbụla bụ onye bụ ụnụ chọrọ ka arụ ọrụ ya agwụ. Asị a jee na nke onye isi agwụ. Bọsị a last mbọsị a enyekwa nke lụọ ọrụ mmadụ agwụ na ụmụnna m enyekwa m awọma a na-enye m. Etu a ka ọ dịkwa na family na agwụrụ ọbụla nwere onye bụ onye isi agwụ ha. Ya bụ echi ịlụ agwụ itekwa nye ya kwudoro wee kpọkuo the agwụ of the clan to be with you. Ịghọtara ya? So agwụ bụ ihe agba onyinye amara. O nwere mmụọ anwa ọ bụrụ na ndị ụka akpọ ya onyinye amara nke mmụọ nsọ. Maka agwụ the propelling force behind every man's gift. Ndị ụka kpọrọ ya onyinye amara mmụọ nsọ, mana ndị Igbo kpọrọ ya agwụ because ọ dị agwụ. Now ndị ụka ga-agwa gị na onyinye amara mmụọ na-enye, mmụọ nsọ na-enye. Ndị ọdịnala kwetakwara ya because before ndị ụka abịa na anyị na-emebu ihe gbasara agwụ. So ị na-echukwa agwụ gị, agwụ a na-achake. Ị na-echukwa agwụ a na-achake. Mana ịhapụkwana ihe gbasara agwụ. O nwere ọtụtụ ndị fọrọ na-atụtụ komkom. I can tell you some of them bụ maka na harmonize ihe gbasara agwụ ha. Akpọrọ ha wee na-eje n'ebe a ga na-eme kabashin. Abido shake and rest of them. Nke bụ isiokwu na those people na-eme those things and does not have solution to it. Ihe a bụ ihe a na-harmonize. Ọ bụrụ ihe a na-eme I cast I bind. No. Ibu ya n'ike. Do you think that ihe emeri work mmụọ? So recognize ya agwụ. Mara ebe ya strength dị. Ọ bụrụ na family ụnụ family ndị nka. I can tell you without missing words. Bụ na echi ebe ihe ị gaa na ihe ọbụla aka ọlụ ọbụla ma ọ bụ ọlụ ọbụla eji nka eme. Ịghọtara ya? Ọ bụrụ necessarily na ya abụ aka ọlụ, mana ihe ọbụla eji intellect eme nka iwepụta new idea, yes, you will excel in that field. Ịghọtara ya? Ọ bụrụ o nwere ndị wụ family abụrụ ndị ọrụ oyibo because ịghọtara ya? So mana o nwere ebe ihe excel wụ na that area ga na-enye gị ide nweta innovations because it flows. Ka m kwụsị ebe a. Gịnị ka m na-ekwu maka ya? Discover ihe bụ agwụ.
personal agwụ. Discover ihe wụ ya family agwụ. Ya personal gift ka na-ekwu maka ya. Ya personal agwụ. Discover nke wụ family ihe eji mara family unu. Discover ihe eji mara obodo unu. Tata a na-celebrate agwụ. Mara ụbọchị obodo unu ji celebrate agwụ. Ebe ọ bụla ị nọ. Chee ihu n'anyanwụ. Kpọkuo the spirit of agwụ be nna gị. Gwa ha kwuo okwu. Say a word of gratitude. Ihe ọjị wa ọkwa na ị nwere ọjị ọmụ onye kwuru okwu oji n'aka. Ihe ọbụla iji were show appreciation. Ọ bụrụ na nwere ihe ọbụla iji nwere ike okwu ọnụ were ekwubi okwu. Ka m kwụsị ebe a. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike na-esi n'aka ya bịa. Ekwu m okwu ngosi n'isi ndị niile na-esola anyị n'oge awa. Sị ka ọmaka meela ọnụ. A sị na ọnụ ga-adị ka esi maka echi adị agwụ agwụ. WhatsApp nọmba ihe ji nwetakwa m bụ 08057837672 maọbụ na ya na screen ka ị ga-afịa. May the blessing of Chukwu Okike pụrụ ime ihe niile be with you all. May you be protected. May you be favored. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile ike na-esi n'aka ya bịa. Ya gazie ha. Ya mesịa.